so aloshi. Holy Ghost fire. Aloshi. Agunsi darowa. Yeba. I set you free. Now, in the name of Jesus. Hello guys, this is Blog TV. Let her go. Jesus. Holy Ghost, fire! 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 Onye tichara. Who are you living with? Where is he? 11 months. How old? Your yoke is broken. Yes, oh Christian. Who are you staying with? Get ready for celebration. Where is your passport? Huh? The Lord is taking you international. I'm seeing help international. Help is coming. Onye ka na bondo bisi. Keoya. Obe ka ono. Onye ka na bondo bisi. Ndi nwa bụ bisi. Have I talked to you before? No, sir. God will bless you and favor you. You will make your people proud. Don't put your hand in evil. Etinokwala nwanyị ọzọ. Etikwala ọnụ na private part ụmụ nwanyị. Ejikwala ọnụ ya atapụ part nwanyị. You will make your family proud. Power! Boys say chichara. Abrodo. Politi elo ọzọ. Favor will come and you will make
name of Jesus. The family will rejoice and celebrate. In the Facebook on Anukolu. Yes, sir. Fere no chine kaka tuo ya kaka. Ayibu abu watie wonderful, marvelous, and I was of the Lord, really guided. Wonderful, marvelous, and I was of the Lord, really guided. Dry bone shall rise again. Dry bone shall rise again. Power! Oga, apia chalangi, wepakang, apia chalangi, puro toku. Okwanu sututu no tinya kanu okiri kata. Isi sututu obianya kanu okiri kata. Iya di nege chitere lọ́wọ́ tọ́lọ́ lè do. Iya mere mere ebube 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 echichara bụrụ otogo. Ebube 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 ike oje bụ ọnụle ebube ọnụkwa mgbọnụ ebube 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 nwanọzi obi Nwanyị ọbụla jide nwa ya aka. nwanọzi obi ka ebube ọmụọ mkpọrọ ya abịarule ebube mere bụọlụ n'isi n'ọrụ ụzọ Damascus ebube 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 very early in the morning the continue kanuku okiri kata aya. Sit down. Bottom. Nderi nechi ekechiri ekechi bereba. As many under bondage, freedom has come. Hey, All the sisters that are due for marriage, all the girls who enter. Freedom. J-E-S-U-S. onye ike manye ya ndụ onye iko ji ebu amụma ebube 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 kulie chọba mbụ ebube kulie chọba mbụ ebube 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 oho ebube oho iyo oho ebube oho ebube ebube oke ebube Blues. J-E-S-U-S. Jesus. Nderi na-ekechiri ekechi nwere onwe gị taa. Ekechiri gị na be mmụọ. Freedom has come. Lift and shout freedom. Lololo ebube Boys niile ekechiri ekechi. Holy Ghost. Kpọtara m ebe a. Lebra sakatasha. Freedom. In the name of J-E-S-U-S. Jesus. Onye etichara visi ya apụta. Favor ha bịa. Oke ebube ebube aya ebube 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 nwanọzi obi o Be set free. In the name of J-E-S-U-S. yo yo
gbara abụba. Boys kulie. Boys niile ekechiri ekechi. Buru odogwu. Buru odogwu. N'ụzọ ụtụtụ okirikata otinye aka n'ogo okirikata otinye aka n'ogo okirikata n'ụzọ ụtụtụ otinye aka n'ogo okirikata ịpọzi Oga, lift your hand and shout fire. Fire! Ole and that's your report. Don't join secret court. Don't, when I court, you join it. And when I court you in a chief join. Be honest to me, I will slap you. Huh? Why did you lie to me before? Huh? Can I have the court? Huh? Huh? Aro. Can't get my road. Huh? Don't join. They are pushing you. They have already asked you to come to initiate. Huh? Huh? Yes. Don't. Oh, you will make your family proud. How do I used to hear these things about people? How do I used to hear? Oh, the wookie, but I joined the Kuala Aro. Also, no about Aro, Kobo Aro. Prophetic Chineke, I can shout fire. Fire! Iyororo iyarara iyo. Iyororo iyarara iyo. Anyị kele ya o. Iyororo. Anyị kele ya. Iyororo. Iyarara iyo. Iyarara iyororo iyo. Iyororo iyororo iyarara iyo. Iyororo iyo. Hapụ na mmadụ. Ha na-esi ahụ mmadụ asị na onye ahụ ejide ya n'afọ ejide ya n'ukwu. Freedom in the name of Jesus. Onye tichara nwere onwe ya n'iyororo. Ebe Chukwu na dị ndụ, ihe niile kwere omume, o kwere omume, o kwere omume. Ole ndị chọrọ ka eticha ahụ. Ndị niile kechiri eke. All the whole boys, echefu be ha echefu. Heaven is remembering your family today. Amen.
Okay, money anymore. Very, very well. My God remembers me. Again. My God remembers me. Only in this state, you had a teacher. Imo State. Yo, yo. Oh, lo, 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 lo. Lift your hand and shout fire. Fire. Why is Jabu? Halle, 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 halle. Heaven and earth adore you, Lord, and your glory for you, halle, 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 halle. Halle, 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 halle. Halle, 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 halle. Ah, yeah, yeah.